Daalụnụ onye ọbụla. Abụ m onye nduzi Obiamaka. Ihe anyị nwere iwetara unu taa bụ nghọta Igbo. Ihe anyị nwere iwetara unu na nghọta Igbo taa bụ ọrụ na na-arụ na asụsụ Igbo. Na bụ mkpụrụ okwu na-arụ nnukwu ọrụ n'asụsụ Igbo. Ọrụ na na-arụgasị n'asụsụ Igbo bụga ndị a. Na na-arụ ọrụ dịka mbuụzọ, ịma atụ, n'ime iko mmanya ahụ. Na na-arụkwa ọrụ dịka njikọ, ịma atụ, anyị na ha na-aga ọrụ. Na na-arụkwa ọrụ dịka nnyemaka ngwaa, ịma atụ, ọ na-agụ akwụkwọ ya. Na na-arụkwa ọrụ dịka isingwaa, ịma atụ, nata ya ego ahụ. Ka ọ dị oge ọzọ na nghọta Igbo. Onye nduzi Obiamaka. Ka emesịanụ.